Ụmụnne m na ụmụnna m ele ụtọ nụrụ unu nhụkwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọọ awụchasịalanụ m eyo mmadụ amaghị nwanne mmadụ anụghị ushi ọbara nwanne ya nsogbu dị n'akịrịka ụmụnne m busharanụ m vidio ka ọha eshi ma ihe ọnụ ọ dị mkpa ka ama ihe ọnụ ụmụnne m anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fonu si m nwaanyị mba nnọọ mza ya sị m gwere akụkọ na ogbotowara ụmụnne na ha shi na ihe mere ya wee mụrụ akụ na ha biko tikwere ya ọnụ n'okwu n'ihi na ọ ya na di ya wee fologe my page na ọ ya na di ya wee fologe m ebe niile mana YouTube na mbiko na m ngwa ụmụnne ha amaghị ọnụ n'okwu a biko na-enwe onye ga-eche akụkọ ya na-enwe ihe nwere ihe ọ ga-agwa di ya na ha gwatụrụ ya na ya gaa n'ihu sị m na mgbe ya na di ya na-amara onwe ha mgbe ya nụ ha alụbe ha ka na-eme enyi ka di ya gwara ya ọ nọ okpowuru ọ nọ n'oche ofe n'isi ya jụọ eso gịnị ọ gwawa eso nwanne ya nwoke ka ya toro direct na ọ jụọla ihe kpatara nụ ya jiri gwa ya datị na enwere ụmụnne 5 ụmụ nwoke 3 ụmụ nwaanyị abụọ alụchawalanụ di ya na ha ekwuchana na fon ọ jụọla ihe kpatara nụ o jiri kwubere nwanne ka ya toro direct n'ihi na ọ dị etoshiri ụmụnne niile na ya na-ebugharị ya na ka ya gwazie ya eziokwu na nwanne ya ka ya etoro na kemgbe ụwa ya na ya bụ ji etoge dịka nwanne ya etoro ote ndị ọzọ na ọ na-ama ya aka n'isi na ọ na-ama ya aka n'isi na ọ na-awụ papa mụrụ ha tụbiri wee kpowe dị ọkpara ya isi ya oyiri ya na nwanne ya nwoke na-achọ igbu agbụ na nwanne ya nwoke na-ama ya aka n'isi na-agwa ya sọ ọ bụghị ewu dị ọkpara na mgbe ụfọdụ na enwere ike mmụọ mmadụ ya wụrụ diọkpara ma the real spirit of diọkpara na ọya nweji ya na ya wụ the real spirit of isi obi mma mụrụ ya sị ya amakịrị nwe igbe echi nwa bipakwa ire ị na-ekwu na ọwụgụ nwa wụ the real spirit of diọkpara iwu onye ara nke chinụ dere nyere gị were ihe chinụ nyere gị wosogo diọkpara ọ gịnị wu ihe niile dị nwanne gị anya n'isi ihe ewu ihe mma ya ka bawara nwanne ya nwoke ahụ eme ekorefe pụọ gawa ịgba bọọlụ nwaanyị mba nza na ihe di ya ekogere mgbe ha alụbe na akụkọ awụghị obere ihe that night na ha ericha narị saa ahụ nọ n'elu bed obido na-akọrọ ya akụkọ n'ugbu ana aga ije ya na nwanne ya nwoke ọ gaa n'ihu si ya na o nwere otu ụbọchị ha gara ịgba bọọlụ nga a na-agbaga bọọlụ about 4 boys descend on him na ejikwere gbaa left ya ejikwere gbaa n'ọhịa penalty na this and that enwebeghị ihe e kwuru ya dịghị against na ya gbara penalty aka ya metụkwana ha bọọlụ 4 boys descend on him while his brother watched ha egbuge akọga gbaga ya ụkwụ ma ndị zoga ya n'isi ma ndị zoga ya n'ubi na-elekwana nwanne ya nwoke ka ọ bịa gbatara ose enyemaka olekiri ya ọchị ya mgbe ndị those boys kụchaziri ya gwa mmanụ na-enye nkwụ ahụ ha tie gbara ụzọ were mma ya ka o ji mma oge aga inye nkwụ ahụ were mma oge chọọ ha gbakesị ọ jụwa nwanne nwoke sị ọ nọ nga ụmụachi na-egbu nwanne nwoke ilu onwe ihe ọnọ nga na-achị ọchị n'ihu ihe dara ya n'ọhịa dị mmanụ gwara ya ọ nọrọ nga agwa ya sọ wee ịza dị ọkpara na ọ wee defend onwe ha gbara lụwa bịa kora mma ya na mpa ihe that very day mpa ya bụrụ nwanne nwoke gbuge zuo ya ji mmiri si ihe a niile ụmụ ndị outsiders o lere ha egbuo nwanne na ọya ka egbugwara na onye hụrụ ihe na-eme nwanne gba nkịtị na ihe ọjọọ gakwa eso ya na ya amaghị ebe oshishi o were fege nwunye n'afọ na ya ga-eleru ya anya ma agbanwere ya n'ụlọ ọgwụ ebe a mụrụ ya na ya enweghị ụdịka ọbara na enwe ụdịka ọbara na this entire family na ọkwa mme nwere onye ọjọọ bịara gbanwere mmụọ ya n'ime were kwensụta ige n'ime na ya ga-eme ka shọ na ihe ya n'ime pụrụ mpa ya gbuge dade dote anya di ya si ihe na ya na-akụre na o mege mgbe ha dị ebe yanwa dị 10 years nwanne nwoke dị 8 years na gịnị ka nwa 10 years just one person ga-emenwekwanụ ebe age grade na 4 of them descended on him ka ha eburuga na ọ otu a ka ha shiri to arụrụ ala to the extent efe Christmas ya 1 December ha agbaga Christmas efe Christmas nwanne nwoke ga-ewere ga baga na mmiri because enwenye gidere ya na-achị si na enwenye ga-akpụ ya ahụ na enwenye hụrụ ya mana onye ọbụla mana ọ ya na all his life
o toro n'ịrụshị arụrụ ala mkpụrụ masị na amaghị ebe such hatred shi bata n'ime nwanne ya nwoke. Ruo ka ha topụtachiri dimkpa nwoke, efile na ihe mere ihe ụmụaka, ọ ga-agbacha abọyị lọta. Ya onwe kwanụ ga mụchaa ọrụ lọta one Christmas, even though na ha apụchala ha garakwa lọta nwanne ya nwoke obere ihe na-enweghị isi. Ọ gịnị na-ese na mma ha shiri nri kuru ofe ka ige ya na-erige, ọ gara lo ọ nụghị ya mgbe eke irie nri ahụ, mma ya kuruzie nri ahụ ka ige ya na-eri, ya nọ na-erige ka ọ na ya ọ nọ ya mgbe mma ya ọ nọ ya mgbe mma ya shichiri ofe na ọ na-ekokọtara ha nri, mana ọ nụghị ya dị ha just shigara lo maka mma ya jụrụ sị ọ ya tishigere ya ụtara na ka ya erige kụzigere ya ofe. Ya asị mba na ya atacha na ihe nọ n'ofe ugbo na oke igere ka fresh. Mma ya ekigere ya ofe kụghere ya ụtara. Ọwụ akpa ọnụ ntara ka o fururu were otu mkpara ka rụọ n'ofe maliri kpara ofe nụ ntara wụọ ya, were ofe nụ ntara wụọ ya nwa gwewe si na ihe aka na ebe na kwaka na ebe na this nonsense akwaka na ga on na this house, na nonsense akwaka na ga on na this house. Si ya lokutere ya, at least ya lokutere mgbe na ọtabedo ọkpụrụkpa na abụọ, onye ma ọla ọtarala ma ya fụzi abụọ ahụ ya hụrụ anya na ọ gịnị ka a ga-eji nye nri with just 2 meat. Mma ya nọrọ nga tiwe so ukwu n'ala na-ebe so ole onye mege ihe ken mme na-ebe so onye mege ihe ken na ya wụdị mkpa na aga mmadụ aga akwanye aka gwa ya bịa ga-ada ya ebulite wereze efere ahụ laa ya n'isi si ya nonsense na ọdịla too much ya na ya abụọ gwengam and ọ taga ayon o buga ayon ya ma na ọ ya ka o kwe bugara ayon na nwanyị mba di ya eso ihe nwanne nwoke egburu ya na o gbugere ezo ọ shịcha ya ikpuru mọnụ ya abụọ. Ndị ụmụnna gbakọ asọ gịnị ihe ka ọ gịnị na-ese na mmadụ abụọ ka na-alụ ịlụ dịka mma nwanne ụnọwụ from obere nwa rukwe nganugbo ụnụcha dị mkpa ọ gịnị ihe ya adịzi ọgbazikwa ha aka something dị wrong a na-asị mma ya mpa ya ga-elekwa ihe mege n'imụle ọ gịnị ihe ka na amaara mmadụ abụọ na ha kpụrụ onwe ha ugwu mgbe ha dị obere. Ugbu a etochikwa ihe agbaga Krismas na ha eshi oji bekee lọtachi ha si ihe na ka na-ebe n'ime mmadụ abụọ nọ n'ihu ndị niile gbakọrọnụ okoro singlet ya na obi uducha na ya hụ akwa obi ya na akwa azụ ya ma na ọwụ ya ka nwanne nwoke ka tagara ya na ihe o gburu ya anya ya ọ kpọchịchara mkpara anya abụọ ya nọrọ ya buge ha ya ya nọrọ otu ngọbara na-agba ya ma n'ọnụ ma n'ebe niile. Ndị mmadụ gbakọrọnụ nwanne nwoke ese ekoro singlet pụọ mechaa bịachi si ya kọrọ ya na ya kọrọ ya ngala na ya enweghị ike ịka ya n'ụwa na ya na ya bọọlụ na ya enweghị ike ịka ya na ya kara ya na ya mara sọ ọgwụ ya. Mma ya gboje ya sọwa onye ara na ekwekwele ya bụọ ya ọnụ na ọ mara nke a na ọma nka na o kwekwele ya bụọ ya ọnụ gwa ya na ihe ahụ ọ hụrụ n'ime ya wuo ọkụ ga-emenyo ya. Gwa ya si ya nwakwala nwa ma ya na ya ma ya rụ ndụ ya nwụrụ anwụ o were aka shi ahụ shigushi nye esi ya kọrọ na ya nwakwala nwa kọrọkwa na ya kọrọla onye na-chi ya onye na-akara aka ya na mmadụ na-aka ibe na ọ na chi ekere na ọ ga-aka nwanne ya na-enweghị nụ dị ya na Josef na Baịbụl ọwụ ụmụnne niile tochiri ya. Ọ gịnị mere na ọwụ na ihe Chukwu dere no problem na ọ dị welcome to ewu ihe ahụ ọ chọrọ ịwụ rụọ tawa beba wuo ihe ahụ ọ chọrọ iwu igwe ngano ụmụdim na ya wuo ya na ya hapụ ile nwanne ya nwoke aka n'isi anya n'isi mgbe niile ọ na-ele nwanne ya nwoke anya n'isi na ọ dị ọkpara ya na forever and ever tiri ọnwa separate ha na ihe ọwụwụ dị ọkpara na nwanyị mba nọ na ihe dị ego gara akpata oyi na-awụ ya na ọgụ ahụ ha lọchara that day na ihe ahụ si akọrọ that day na o mere 8 years ya na nwanne ya na-atụpụbeghị ọnụ ọ maghị otu o mere ya maghị otu o mere enwenyeghị ego onwe ya ọnụ enwenyeghị ego ibe ya ọnụ mana ya nọ ihe dị ego gere mgbe ha alụbe na-agwazi ya na ka somebody kpere na phone ọ wụrụ adanne ha ọgwọwa ya dat na ya were mata ya na nwanne ya ga-eripọtụ chief obodo na eze obodo ha na ya werele mata ha ya na nwanne ya ụmụnne abụọ nọ 8 years enwe ya tọpụrụ ibe ọnụ na ya werele mata ha ga-eripọtụ ọrụ eze obodo ha na eze obodo ha ejiela oji so onye ya hụrụ na that Easter na ya wụrụkwa ha that year ya so oke na ya ga-alọta ya garalo nwanne nwoke agaralo onye akwụkwana ṅụ eze iji oji gị hapụ ịlọta na eze ahụ na o nwere bụ nwe mfụ n'isi a na-emeghe ọ ga-emeghe eme na ya lọta nwanne nwoke alọta mpa ya dị very happy na ada ya nwaanyị muvuru the motion
gaa ije ya wụ ije. So akpọgide mmadụ abụọ na kwupụta ha ka a mara ihe wụ the problem. Akpọpụta ha, eze obodo ebido gwawa ya nwa sị na ya nwoke diọkpara na enwe ihe ga-echenji the fact na onye nwa nwoke diọkpara wụrụ ka isi tochiri ụmụnne niile. Na nna na onye nwa nwoke osogo diọkpara, ọwụ gịnị wụ ihe o ji asụ nwanne ya kọta ya na ọ gaghị aka ya n'ụwa. Okwuwe sị ya ekwuwe bido gwawa eze na ahụrụ nwanne ya n'anya na ome mpa ya na-etubiri ya na-akpọ ya oyiri ya, akpọ ya isi mbreji ya, akpọ ihe niile. The eze agbojaga ya sọwa ihe ọgwụ na ihe nna ọnụ kpọrọ ya ihe ọgwụ na ọ diọkpara na ọ dịawe ya na ọ wụ diọkpara. Na ya nọrọ na ha niile gachara ma primary school gachaa secondary school, ndị ke nwaanyị alọcha di na nwanne ya n'ugbo ọgara na mahadum ya sị mba na enwere special thing na emere diọkpara ya and ya mere ka nwanne ya nwoke diọkpara a na-emereghị ya na ọkwa gara mụọ ọrụ ka diọkpara gara mụọ ọrụ na nna ọrere ala send ya ala bekee na enwere ihe mere otu azụrụ nkwa ụta azụrụ ya na ọ gịnị wụ ihe o lege nwanne anya n'ihu ọsọ akpụla diọkpara. Eze bagide na ya nọrọ na ọsị akụrụ ya na ọ na ọma implication nọ behind that singular act isi mmadụ kọrọ ya na onye ahụ aga aka ya na ọgụgodu na-ekere nka iwe great man temptation na ọ kwụra na awụ because i create one competition na ọwara gbaghị bachara ha so ha ngwa ha gụrụ dịka nwanne na nwanne. Ọ sị ya eburu ụzọ bilite gụrụ nwanne gụrụ ya jideshie ya ike ọ na-agbụghoro ozi like ịgụta obi ahụ o zuole na ihe jigide gbagide n'ihi na nwanne and ya dị emotional ya ebido bewe akwa ihe nwanne anyị nwasị dị ekogara ya bewe a na-ejizi ya mana nwanne nwoke ahụ ekweghị ebe na ọ weta ha chiri mejie na orube 4 months ya na nwanne nwoke mejiri before ya na ya bụ amara na ya ka okwu ruru na a ga-alụ di ya propose marriage ya kwere abịa hụ ndị nwe ya na di ya ha lụọ. Ruo na mgbe ha chiri ime wedding di ya jie nwanne nwoke na ọkọ story si na ya ga-alọtali na enweghị eji n'aka this and that ya so oke nsogbu anụ. The day ha gbagazie akwụkwọ ha mega wedding ọ lọtazie zụọ wristwatch zụọ shoe na ya lụkwara na ya chọrọ iteki nwanne nwoke by surprise ya kpacha anya gwa ya na ya ga-elo ya wụchachi onye ọbụla na-aṅụ onye ọbụla na-agba uri onye ọbụla na-aṅụ na nwamba nọ mza ọ sị di ya agụrụ nwanne enu na oloro na olekwaghị o ji tọrịa ashụ tobiri ihe like na ka ya na ya na-eme ka nwanne tobiri ihe na-egwuregwu ya ọgwawa ya sị na ya chọrọ ya na-elezi ha abụọ ọgwawa ya sị ya chọrọ iteki ya by surprise na ọ dị ya ka ọ ga-eme wedding ya ga-elota na ya hapụghị ihe mere na ụmụaka biko na ọmakwa na 8 years dịrị ya ka ọnwụ na ya misiri ya too much ha agụọchịa dosoditi na-abịa mmetụ ya ya ele okwu ahụ anya ifu ndụ na okwu dị otu achie na ọ na-apụtaga mana ya na-ele anya na mkpụrụ anya ọwụghị ya n'ahụ o lewe di anya na ọwụghị ya n'ahụ o were watch were shoe ọ zụrụ paket chain nọ mejicha rapụ ya nọ ka wedding gift were nye nwanne nwoke mmanya witness gakwana ihe niile meganụ because of di ya akpụgharị gị mmanya nata ya gift onụntara nwanne nwoke nyere mmanya nata di ya gift onụntara enwezi onye hụrụ gift ahụ ọ gwazie di na onye die na ọbịa ya ga-ebi gị na mmanya were the gift ga-edezu ya. Nwaanyị mba nọ mza emechana na wedding ya eruo na ọkọtụ ya di ya gakwuru mmanya sị ka ya ga mara gift ihe nwanne nwoke rapụrụ nye special gift o nyere hụkwana ihe nọ n'ime. Mgbe ọnụ na-erule mmanya mepegone gift emepe mbata ọ batara na room mmanya gụrụ ụzọ goshie gbashi ụzọ ya afọ naanị ya na di ya bịa notice na enwere ihe gaga on gbowa di ya na-enweta fon ya lakwa ya onye ahụrụ ngalugbo ene nọọsụ ka ya ga ahụ m ma kọwazi aka ozugbo nne di ya nụrụ olu ya nne di ya si emeghe ụzọ di ya gbagha ụzọ ya bata ọgụrụ ụzọ na goshie ọgwawa ya si elekwe gift nọ nwanne nwoke nyere ya sị na ya chọọ ka o were gift na ya ejiri aka ya mepee ya so that enwe ihe nọ n'ime ọ wụrụ isi anya ọcha ka ya ekpuo na ya emepele na ihe nọ n'ime na ọgụ ha watch na hụrụ watch na ya sị na ya chọọ ka o yie ya shoe ya chọọ ịhụ ya n'ụkwụ ya nwaanyị apalie ya kpughe igbe tijuo nga gbachie ya kpem so ha ngwa ngaji na-eji na ọhịa ya sị ka eji ya ka ọ hụ ihe nwanne nwoke zụtara nke eso ọkpọ ya joy ma shoe ahụ size kwara kwuo na ọ size ya na ya like kelekweni ya na ya mana ihe ndị a ya chọọ ka ahụ ya mete ya elekere nne di ya
ihe ahụ ye feel somehow na nwaanyị atụga nwa ya ụjọ na ọ nọkwanụ nga ụdịrị ihe ka a na-eme ihe ahụ emetụ ya hụ ụjọ n'ime nwaanyị a di ya chịwa so nsogbu anụ after the wedding ihe niile adị over onye ọbụla laghachi ha back to city after 5 months nwanne di enugbu akpọ die na phone na ya chọrọ ịbịa na business ya shake gị na-enwe otu ọ dịrị ya na ya chọrọ ịbịa ka ya bịa nọrọta ebe a ka elee ma ya ga-enwe ihe ya ga-emetụ that side nwanne nwoke asị ya na nsogbu anọ na ya bịawa na mgbe ọbụla ọ dị ready ka ya ọgwa ya ka ya sendịara ya adres na nwaanyị mba nọ mza ya gwa di ya so o kwesịghị isi nwanne nwoke mgbe ọbụla ọ dị ready o kwesịrị igwe nwanne nwoke na-enweta ihe niile ebe niile nọ generally na side ka ya na-enwekwara otu ọ dị o kwesịrị ịnabata nwanne nwoke ya bịara o kwesịla after 8 years ya na ya bụ buru iro ha jọsịrị mejie na o kwesịrị ịnọ at least 5 years ka ọ dị sure that na udo emere ha na ọ nabatara ya ka ọ hapụ ịwụ na ọ wee eze ka o soghị anya obi ọjọọ ka na ya n'ime na otu ọsị ya bịa na mmụọ ya anabatachaghị ya na-enweta feeling about it di ya gwa ya sị ya hapụ ya na ọ bụrụ ya sị ya mba ugbu ene na ọ ga-asị udo emere na ya anabataghị ya na ọ bịawawa na enweghị ọ ga-eme na o teela o menwere na ọ gaghị awụ ọkụkwa na enwekwenị ka o mere na ọ gaghị awụ ọkụ na ọ bịawa 2 weeks later this man awụchasịa n'ụlọ ha ọ nọ na n'ụlọ ha 1 month na 2 months enwe ebe na ọ ga-enweghị na ya di ya gawa biznes ya di ya gawa shade ọ nụrụ n'ụlọ na ọ ga-anọ nnọọ na guest room otu a ka ọ ga na ya sacha ahụ ya erie nri gbaga telivishọn on ọ sacha ahụ ya erie nri gbaga telivishọn on otu a ka ọ na-eme ya gagharịtụ na neighborhood ya lụghachita ha ọ nọgidere n'ụlọ nọ n'ụlọ leso nwanne nwoke lọtara take ya out some nights ya na ya abụọ ha aga oge ụwa mgbede kpụrepụ ụwa mgbede ha garịcha ṅụcha ha elu na ọ gwụrụ otu ochi nọga n'ụlọ nọ 2 months na ya dị ime 1 month before nwanne di ya ha bịa n'ụlọ ya na di ya gara ụlọ ọgwụ confirm 1 month and some days pregnant before nwanne nwoke ha bịazie nọ n'ụlọ ya 2 months na-agajezi ịmụkwụ ke 3rd month before ihe ya kwere kpom na fon n'ugbo mee na ruo one day na enweta ahụ megasị nwaanyị dị ime na ya gahụ shade ya decide ya ịnọ n'ụlọ zeto ike na ya nọ na sitting room nwanne di ya nọkwa na ya na ya bụ ọnụ di ya gakwala n'ọrụ na ya nwa nọ na single chair onye oche nga ya nọrụ nọ na single couch nga ka ya nọ tv ha program elegekwa na nwanne di ejiri remote ya etiri ya na-ele nọ ọ ya ka elegidere nwanne di ya nọtere shi n'oche bilie gawa na room ya gazi pụtazi ya mazi mgbe ọ pụtara ya anụghị sound ụzọ ya na-eme noise ya anụghị sound ụzọ ya notice ya na mmadụ guzoro n'azụ ihu ya tọnụrụ ka ya mara ihe mega nọrụ ka enwere ihe fere n'ihu ụra buru ya ya rahụ ụra ya amaghị ereshi rahụ ya gazi tetetetetetezie na 3-in-1 couch nọ na sitting room ya nụzi ya hụzi onwe na ochie nọ ntara ya nọrọ n'elu ebe ya hụziri onwe na ọ na ke 3-in-1 couch nke dịka bed nọ ebe ka ya tete dị week na-elezie nga ọ nọ na-elekwa telivishọn na ya ehiri ụra ya ma ha long ehiri ụra ya elekwanụ time before ụra ahụ eburu kama na ihe nọ ihe mege oge ehihie ya ele onwe ya ike gwụcha ya ghọtahụ ya ele nwanne di ya ahụ lee ya kụpụ anya ele omenwe ọ na-akaghịrị anya ka nkịta zuru ochi ya ele ya ghọta ya bịa hụ wet stain wet that couch na-enwe ihe dịka wet mere ya metụ datin n'aka ihe ahụ dị nnọọ wet ya metụ ya ka metụkwa ya ka again ọ dịghị ka mmiri ya bend down shito the tin ọ na-eshi ka sperm ya ebilie jishi ike stagara baga na room ya na die ga gbashie ya maga onwe ya aka na ahụ bịa hụ na enwere full load of sperm n'ime ahụ ya rụta ya shite ọwụ mmanụ mmiri ogirishi nwoke ara agba ya kpọọ di ya si lebon na ihe ahụ ya gwara ya na o mene na ọwụ ya nwawa onye target so ọwụ ya nwawa onye nụ put on the line di ya sị gịnị ya sị di ya na o lowe na ya lowe now na ya lowe di ya sị ya gwatọ na ya ihe ọ ga-akọta ya sị na di ya elowe ya gbanyọ fon ote ha aka di ya lọta nlọta di ya lọtara ya ekele nwanne nwoke ekele ya batawa na were oso batawa na bedroom di ya were oso batawa na bedroom ya na abụọ n'ihi na bedroom ha nwere single passage ị ga-agbachikwa the protector before batakwa na the bedroom ha so definitely ha agbachi ụzọ ha na enweghị ihe kwuru inside the bedroom onye na-aside ka na di ya bata agbachi ụzọ
ya sị di ya gakwu aka di ya gakwuo aka ya were mkpụrụ aka di ya ṅmalaga n'ime ahụ ya sọ ọrụta di ya ama rụta si eshute na ihe n'ugbo oshita ka n'ọnọdụ uche na sperm di ya jụọ sọ how come ya kora di ihe ya gabigara na ihe ahụ di ya etinye ihe aha ya were ose agaji ya ejide gboo ya si ya mba na onye ahụ gbara dị mkpa ka ọ hapụ iji mma tugbuo ngana tugbuo ya nwa onye ahụ ọ na-akwa ya according to akụkọ ịkọrọ ọtaga ya ọnụ ọtachabeghị ọtaka na-atakwa ya ọnụ enwekwaghị onye nwe ihe mere nga lugbo ọkwa ya gaga iko ihe mere nọ enwekwaghị onye ga-ebe enwe onye akwa arụ ndụ alụwa na ọ hapụ ọ gara mma gara ya ọgụ nga ugboene ọkwụkwa eji mma tigbuo ya gbukwe ya onwe di ya nọrọ ngasị n'oche anya mmiri di ya wee sị wee jikere ka ha gawa ụlọ ọgwụ na ha ejikere mmanya na moto gawa ụlọ ọgwụ ka e rutere dọkịta ya cheki ya si yes na enwere ihe intercourse na enwere sokiriwe ihe gbasara sokiriwe act of sokiriwe gara ọnụ n'ahụ ya ebido cheki wee flush wa sanwa ya lewechawa ahụ nwaanyị iri ime gịnị ka a ga-emekwana ebido ṅachawa ya sachashiwa ya gbanyenwe ọgwụ nye ọgwụ ya ga-aṅụ gba ka ya nye ka ya ga-agba agba ya na di ya elowe ya edoro ala di ya gwa ya pụtazie n'abalị ruo n'abalị di ya gwa nwanne nwoke sọ ọ ga-abịa lawa na otu ọnụ nga everyday ọnụrụ nga na ọ dịghị mma na ọ ga-abịa lawa na enwe ihe pụtara nọ na ya ga-eji ya oji ọbịa ya so oke na onye echekwele ya paakị akpa ya n'abalị eru n'ụkọtụ nwanne ya nwoke enye ya ego moto ya lawa ọ ya ka ọ lawara di ya nọrọ nga anọ maiga na moto lowa village bịa meet eze ha eze obodo ha kọrọ ihe n'ugbo mere nọ kọọ ihe dọkịta kwuru because di ya gwara dọkịta na onye ya result to ihe n'ugbo this observation ihe ọhụrụ dọkịta prepare result nye were result ahụ lawa village ga-enye ya eze obodo ha kpọrọ mejiri ya na nwanne so ole nwanne nwoke o mejiri ya na ya abụọ na ole ihe ọ bịara n'ụlọ bịa mee were exactly ihe n'ugbo mere kọrọ eze obodo so ji nọmba ya si yes eze obodo ewere fon kpọọ ya nga jụọ sọ gịnị ka ọ gara n'ụlọ nwanne nwoke ga-eme ya sị nụkwa na ya gara ga ele nwanne nwoke nakwa o mejierele ha na ya gara ga ele nwanne nwoke na ya nọtụkwara na anọtọ na ọ just yesterday ka ya batara eze obodo ha agwụwa sị ya na ya ajụghị sọ gịnị ka ọ gara ga eme n'ụlọ nwanne nwoke na ọ chọrọ ikwu ọkwa mana ya wụghị onye chọọchị ya eso ha akọga kpamkpam na ya nyere ya 3 days iji lọta n'ihi na nwanne nwoke nọ n'ụlọ already ya mara ote mmiri shi banye n'opi ụgbọ ọgara ọsọ nwanne nwoke nọ ta lọta the next day instead of 3 days enyere lọta the next day na ọ dị surprise ịhụ ya ma ya mụ nwunye ma anụ mma ya na-ebe ha na mkpụrụ mmadụ ole nọ na palace eze ha na-akọ ihe n'ugbo eze ajụwa sị onwe ihe o mere nwunye nwanne nwoke rịa ya elu mụtati ya nwee ma na the woman nọ na ọ dịkwa awe ya jụọ sị ya nwa dị awe na ya dị awe ya nwa dị ime ahụ wọkashiga DSF di emetụ ya aka na ọ na-arịọ because afọ ime ekweghị ya maka ya need nwoke around ha na otu ka esi eme gị na ọsị ya nwa ekwerebe di ya rịọga kemgbe 3 days before ozuzu ihe ahụ ozuzu ọsị ya nwa ya na ya abụọ na ya dị awe na ngwa nsogbu anọ na ya ga-aṅụ ya na ya abụọ na eze na obute agbara ya gwa eze ya ebute agbara na-egbu ngwa ka ya ṅụọ ka ya marakwala na ọkwara ya mara ihe nwanne nwoke mere eze ajụwa sị ọnụga ihe nwaanyị akwụghị na ọ dị redi ya nọrọ ngasị eze na ya dị sorry na ya dị very very sorry na ọwa nwa ekwensu na actually na the woman amaghị eze ajụwa sị gịnị ka o mere ya particularly nwaanyị ji pass ya out ọwụ charm ka o yuzuru ka ọwụ ikpo ntụnụ ụmụ koko drug ogiri ihe onye yuzuru particularly somebody mmụ anya jiri nwa ikpige n'ime ụra enwe ihe kọpụga from amaghị ihe a na-emezi ya sị na ya ma ihe ya mere na betede ya adịghị proud of ihe ya mere na already certainly na eziokwu na enwe ihe ya mere but ya adịghị proud of it eze asị ya really na adịghị proud of it asị na adịghị proud of it asị nwanyị mba nnọọ mza eze obodo anọ nga were fon tinye na ntị ozugbo fon ahụ na-ere gị mmụọ ya agwa ya datina onye eze kpọga nwere ike iwu polisi or youth leader ya nọrọ nga keripụ eji nwakpi na moto were oso gbaa nwa gbafuo na nwanyị mba nọ na ihe na ya kọgara m ugbu a na omega 4 months ago tinye na nọmba ya anaghị aga ọwa gbaga fon ya ọkpọ die na fon si ya biko na ya gbaghara
na nwamba nọ na mlele na akpọ die na fon kpọ die si agbaghara di ya si ya na ya agbagharala mana di ya ma di ya ṅụrụ iyi tatini amata ebe obi mana hụ ya mara ya si na ebe nọ ebe nwanne nwoke ebi ọwa lọtasịa one Christmas na ya ga-egbu ya plan ọ det ọ dịka accident na ihe ga-eme ka ya hapụ iwepụ ndụ ya ma ọ dịghị na is obvious na ya ga-egbu nwanne ya ga-egbu ya nweta the opportunity na di ya jos kwuo dịsị na ya ma ọfụma mgbe di ya kwuru ihe ọ ga-eme na ọ naghị apụpụ azụ racha anya na ya ma onye ya lụrụ na nwanyị mba nọ n'ọhịa ya nọ n'elu ya ugbu ene na mgbere gbotowara ụmụnne a na-etunye dị idiot eji polisi etunye enwebe ebe a na-etupụta etuteghị ihe a na-etunye aka spread ala net ya ofu nyụọ anya that particular number eji mara ya bụrụ ka mmụọ ya gwara na atara kewala that number ya agbanyụọ ya nakwa hụ ana nọmba ha na-aga just once in a while otikwana sim card send yara nwanne nwoke meseji si agbaghara meseji anọtọ nta okpogbazie ya akpọ ka ole ma ọ ga-epik ọ ga-akpọga di ya ga-epik ka ikpeazụ okporo di ya gwa si ya gbagharala ya na ọ lọta ọ bịa ka ya na ya abụọ nọkọ na ya gbagharala ọsọwashi na ọ na ọ gbagharala ọ ga-adị na ngwa si ya bịa ya agbanyụ ha fon kwụpụ n'ọkụ a ga-enwetaghịkwe nọmba ya na nwaanyị mba nọ na enyi dị di ya hụrụ dis nwanne nwoke na o nwere ike iwe onye gburu nwanne na ya na-agwala sị na ọ ya maka o megidere na ebe ihe mere nụ emena Chineke emekọ n'ebe omehụ ụmụ ya ka ya affect agakwala na ụmụ ga-elele ụmụ ọrịa obiri na aja ọcha enwe ka ya ebupere hụ mụrụrụ ọrịa ndị ọzọ na ya ahụ dị ya na ọ hapụ gị oburu ụwa ya gawata ọnọ ndị rọn nke fọrọ afọ foro ya na eze na ọ galaga gesten nwake ọhịa ọbịarabịa gbotowa sụkara mgbere gbotowara unu nwanne m nwoke gị na nwunye m sị gị na ya bụ ọkwa efolo gị nwunye m kwuchiri okwu ọ sị ihe ọ na-agwa ịmụ na-awụ nwa ihe ọ na-aga ịmụ na-awụ nwa ị na-aga iwe onye nna anwakwala nwa gị ga were aka ṅụ kwuola gị n'ọbara nwanne gị o nwekwara repercussion mgbe repercussion ga-abịa chọkwaghị mma ma nwanne gị ahụ mejọrọ ṅụ ihe a na-ekwuzi okwu na ọ gị kwafuru ọbara nwanne gị biko hapụga ya buru ụwa ya gawa ka ọ dịrị ya na eze ihe dịrị ya na eze kama ihe ị ga-emewu ị gaghị ahapụrụ eze netwọk ka use gị ị ga-aga were polisi make entry ijide picture gị wegere polisi gwa polisi silekwa ihe o mere declare ya wanted tụnwe etute ya bịa serve legal punishment dịrị ya tikpe n'aka n'akwụkwọ na anything ọbụla mere na ọ nọ ya n'isi ya ga-anọ miles away from you ịtụne ka igbe kama tute ya ka ọ bịa face law ọ dị very very important ebe Chineke mere ebere ala ọrụrụ agala asachasịa Chineke mekwara na ebere enweghị danger unu pose for now kama ị ga-abịa wee onye gburu nwanne m nwoke or what you deserve ka ọ hapụ iwu na igburu ya now activate ya kọsụ nọ na-enweghị na enwere such course nọ gị ga-gbuo ya enwe onye ga-egbu gị activate ya particular course ya bịa bounce on you mmụọ ahụ amapụga ma ọ ma ya na nwa ya amaghị n'isi tụọ na-akụgozi aka n'ihi na ahụrụ m ihe megidati young man na ọgba ha aka biko nwanne m nwoke ọhịa m si marịọ ọṅụ ụmụnne m ọhịa m gwara enwekwa ihe unu ga-agwa ya unu gwa ya ọ ngọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ